Adịmma n'ọnwa gara aga ka nna ebe a gosi unu kpọmkwem ka esiri kụọ ebe a ndị ugwu na-anọ na Afụ Junction. Mana ọ gbagwojuru anya na ka a kụchara ebe ahụ ndị ugwu alaghachikwa ọzọ jekweje burukwe ngwongwo na ngwongwo rụọkwa mega shift ka gịnị make shift kụkwa akụrụ akụ ụlọ weghachikwe ihe niile ha wepụchara ebe ahụ weghachikwa ya ọzọ ọbụnadị ma mkpụrụ mmiri ma drọgụ a na-agba ma nke a na-aṅụ aṅụ ma mgbe egbe enwetachara ebe a na wipọn ndị ọjọọ enwetachara ebe a. So the SA to the governor on monitoring and implementation bụ Nze Chinasa Nwaneri akpọrọkwa ndị otu ya gakwa ebe ọzọ ga demolishkwe this makeshift ihe ndị a ha na-arụ kpọkịrịkpa ụlọ ndị a ha na-arụ ebe a nakwa ebe a ha jiri mere ebe obibi. Nke bụ eziokwu bụ na anyị na-ekwu ya sị ndị ugwu jee chọọ 1 room 2 room ọ bụrụgodi face me and face you ha jee kwụọ ụgwọ ya n'ala Owere ha ka ọ na-contribute anyị to economic growth of the Imo State. mba ha ya emie ihe a na-eme ọkụpa bụ ahụ a na empty land pịam asụọla ya ka ọhịa ebidola etiwele nta etiwele imo ya nwee ihe ndị ugwu na ọhịa ji onwebeghị onye ga-akọrọ anyị ya amakwanụ m onwe onye ma ihe ọwụ amamịra nghọta ebe m na-eje ngwaleni ugbu a ejekwela ugbu a abụrọshala ebe a o nwere ike in the next 2 weeks 3 weeks na ha agakwa again rụghachikwa ihe ndị a abụrọshiri they will still rụọkwa ọkpọkịrịkpọ ụlọ ndị a ha na-arụgharị na ime ọhịa ndị mmanụ na ala ndị mmanụ. Amaghị m ihe wu nsogbu na ndị enweghị ike ije kwụọ ụgwọ ụlọ face me I face you kwụọla landlord ụgwọ biri n'ụlọ asị normal persons and normal human being ime ọhịa aka ha mma uncompleted building aka ha mma. Gọọmenti na-agba mbọ ya dịka gọọmenti anaghị agba mbọ ọchịchị steeti Imo na-agba mbọ ya dịka ọ naghị agba mbọ n'ihe gbasara ihe niile illegal occupation of land and spaces in Imo State. Biko anyị na-arịọ ọ bụrụ na unu wu ndị nwe ala ọ bụrụ problem na ihe gọọmenti land si chọọ ihe rụọ na this land ọ bụrụkwanụ na individual land or family land si chọọ ihe rụọ na this land ọ dị oke mkpa. O nwere ka ọ dị na anyị ga-anọ mgbe ọbụla anyị na ndị ugwu a na-azọ ime ọhịa anyị azọ anyị na ndị ugwu a na-azọ empty space anyị azọ anyị na ndị ugwu a na-azọ empty houses azọ. Most of ụlọ niile nwere gburugburu Owere nga na-enwebeghị onye bi eni gaa nga ahụ n'abalị ka ịghọta ebe m na-eje ndị ugwu juru ya uncompleted buildings enwere gburugburu Owere nga gaa dị nga ahụ n'abalị akụkala ha geeti ndị mmanụ ha epuluo geeti gị tinye ka ha akụjie ihe baa nga ahụ jee hie gị gaa nga gị hụ nwa ketụl ha na-eji eme nile ha na-eji eme hụ nwa ute ha na-eji edina onweghị ihe ọzọ ị ga-ahụ nga ahụ mana anyị wu ndị Igbo ga mgbago ugwu anyị arụ ụlọ rụọ họteelụ rụọ tenant house rụọ nta ri mụrụkoto ogwu ike mana ha bịa nga lekwa ụdịrị ha na-arụla lekwa ụdịrị ụlọ ha na-ebi lekwa ụdịrị ụlọ ha ya mana anyị jee ebe ha anyị arụ ezigbo ụlọ biri anyị arụọ họteelụ anyị arụọ tenant house rụọ mansions na mgbago ugwu mana lekwa ihe ụdị ebe abịa ha chọọ ime ọhịa anyị ha ga-aba rụọ ọkpọkọrọ ụlọ kedu ihe anyị ga-eme nnụ ndị nke a biko nụnụ ọ dị mkpa na ọchịchị steeti Imo ji ya bụ ihe kpọrọ ihe maka na o nwere ka ọ dị ekwu elu kwu ala dụdụ kpọkpọ ekwu elu kwu ala dụdụ kpọkpọ ngwa lee ya and zinc ndị ị na-ahụ zinc ndị mmadụ osisi niile anyị na ha na-eji akụ ihe ọkwa nke ndị mmadụ ọkwa nke ezute ha ji ezute zinc ha etige ha ezutekwere osisi ha aka ịga ha ezute ntu ha etige ha ezute tapolin ha amaga onwekwe ka ha na-eji ego ha pụ n'ime ahịa sị ka ha zụrugodi zinc ma ọ zụrụ ntu ma ọ zụrụ osisi ma ọ zụrụ jiri aka ha mere dị makeshift. Mba ọkwa nke arụchara arụcha ha eje kpara nke arụchara arụcha ha eje kpara lekwe ya gwagodi m ihe a ga-eme ka this kind of thing kwụsị na awụhụkwa otu a ha tige efopie o ruole mgbe a ga-emewe arrest ọ bụ sọsọ i demolish ihe ndị a ọkpọkịrịkpọ rọshbish ha na-arụ n'ime ọhịa anyị nakwa na empty spaces enwere n'Imo steeti. O ruole mgbe a ga-ememe arrest ma ejide ha otu ngwere tụọ ya ime ngwere ndị ọzọ agaghị ama na ha gba ọtọ ma ejide ha otu ngwere tụọ ya ime ngwere ndị ọzọ agaghị ama na ọtọ ka ha gba na-agagharịga n'okporo ụzọ. Bikonu dịka anyị na-ekele ọchịchị steeti Imo
anyị na-arịọkwa ndị niile bụ ndị nwere empty spaces and empty lands, always make sure that you guide your aim. Ọ bụrụgoro igba ya fence, unu agba ya fence. Ọ bụrụ nke gọọmenti anyị mara na yes, nke a nke gọọmenti, nke a nke individual, nke a nke community, agba ya fence. Enough is enough kwanene. Enough is enough kwanene. A na-ekwu sọsọ afọ. Ịgakwa na ebe nekede ele ahịa number 1. Number 1. Ị ga-ahụkwa ya. Ị ga-ahụkwa ya. Biko arịrịọ ka anyị na-arịọ. Anyị rịọ ka anyị na-arịọ. Ebe a niile ha na-arụ ụdịrị ihe ndị ọkwa ebe ha na-ezo ọtụtụ ihe ha zutere n'oshi na ihe ndị ọzọ. Eme ha agbabaga nga ahụ. Eme ha agbabaga nga ahụ. Ọ dịghị mma ma otu. Anyị ekelekwa ọchịchị steeti Imo maka nke a.